ndị be anyị ife emebigokwanụ bịakwanụ ka unu nụrụ ka nwatakịrị ha ntu anụnwa si were daga wee na-ezu oshi ọ pụta o were akwa unu fụrụ kịta kpuchie ihu ya ughepụzie ebe o yi esi wee na-afụ ụzọ ọ gwaghị na ọ bụrụ na inye ha ife ọ chọrọ o were daga magbuo n'ụtụtụ a ka nwatakịrị ha ntu a jiwegoro daga unu a na-achọ ịgwa na ọ bụrụ na onye afụ egbe na oyi eji onye a ruo 17 years oha obodo akwapụrụ ya n'ụlọ ọ bụla anịnị deri nwa amama na-ekwenụ papa ya ọ na-abụ na ọ n'aka nne na nna ya ka o si wee mụta atụfọrọ inu wee sị na ọkwọ nne ewu na-ata agbara nwa ya na-ene ya anya n'ọnụ ka ọ na-abụ na ọ na skuulu ebe ọ na-agụ akwụkwọ na ife ụmụ akwụkwọ ibe ya na-eme ndị ejie osi n'aka fa wee mụta ụdịka agwa ọjọọ bikonu ka nne na nna na-aha azụzụ ụmụfe azụ ka ọ na fa ha etiziri ụmụfe anya kafa marụ kafa si eje kafa si ana nke bụ na obere nwa ha ntu ebuwego daga onye unu fụrụ ebe a kịta agwa unu dịka anwụrụ ọya dafụ n'elu unu aya ekweta mana obi na be nne na nna ya ọ na fa amụghụ na nwafa na-akpọ ụdịka agwa ọjọọ ka ọ na-abụ na nne na nna fa so eme nwafa wee na-eme fa achọzi itinye anya ka fa mara ife nwafa na-eme bịakwanụ ka unu gele ajụjụ ọnụ agbara ya bụ nwatakịrị na ife emebigokwanụ bịa kedu afọ gị onye Chibunna onye usogbu gị onye Chibunna Nwafia onye ebe onye Ebonyi steeti kedu ihe mere ji ojide gị ebe a dịka ime n'ụtụ a o nwere onye ọnwụ gịnị mezie ịchọ ikwu okwu unu na-anya onye afụ obere nwa anụnwa n'ebe a kịta anụnwa onye awụ nwa Ebonyi steeti ya na na-eferensi ebe a na-emume ya kedu mpi ahụ na mpa the boy onye akịta awụ mpa the boy ị na-aghọta den onye nke ahụ mmadụ boy ị na-aghọta ha bi na be Dominic Okeke na Okpoko bịa nweta m ihe ga-enu ha bi na be Dominic Okeke na Okpoko isi ọfịa wee jee ebe ndị strong lady na-ebe a n'ụtụ a ebe tona mgbe mmiri na-ezo wee kpukọsịa max bịa bụ ife na max ahụ na ha otu egwu ihe wee kpukọ max ha dị according to the boy na ha dị mmadụ abụọ wee kpukọ max wee bata be strong lady nwata nwaanyị a na-asa alụ n'ụtụ a ka ọ kwụdo afịa sachasị pasị ọgba n'ọba na debe nga na bịa n'ihu ọnụ ụzọ ya na be ebe ha dị ebe ka ebe obi ibe mma na bọọgụ be nwanne nke isi akụwa nke anya ọgụ Okonkwo nke a na-akpọ Ikemba n'isi akụ ebe a nke obi den mgbe ọ pụtasị ka ọ kwụdochazi ọ jebezie ebe ọ na-alụ pụtazi ọpọt of sepas ya nụnwa ya wee chọbazie the sepas so a boy pụtazie somewhere this boy na onye otu ya ofu n'ime ha wee pụta were the sepas ya mara na ọ sepas ya ka ọ na-achọ ọsị na ọ dị n'ime ọfịa so the ụmụ na-apụtawazie enu ka ọ na ya nweji sepas ka ọ na-azie sepas ya ọmịa daga oji wee sị na ụmụ na-ekwe n'okwu okwu ya sụwa ya the ụmụ wee were fọsụ ahụ wee tifu gbapụ outside tibezie mgbu na outside so mgbe ndị mmadụ dị gbakọtabazie dozugbo gbapụ ọsọ ewekpọ nwaanyị na fọ mana meanwhile before then o nwere nwanne ya nwoke a na-akpọ Biafra onye Okpoko na ebe anụnwa so ya nwere in the scene mgbe akpọziri egwukwa ife na-eme before anyị nwe na-agbatazi PG kpara anyị na-agbata Biafra wee jide nwuzi onye nke a ihe akịta na-afa ka o sikpuru ihe a ebe a wee ebe o si afụ ụzọ ka a ghara ime onye ọnwụ onye Ebonyi steeti dị na ọ sị na nke ọzọ ọ bọzụgo afọ mmadụ 4 ka ọ 3 ibi na ya achọgodo ejekwa mana Ikenga jekwa mana ibi na ekọmanda Ikenga nọkwa ebe a life iji gbogbo na ya ejezugo Ikenga niile so jekwa na skuul ebe ọ sị the boy na-agụ akwụkwọ ka ama na ga-esi from ife a school register wee dictate the boy maka ọ na-akọwa na ya ma ha the boy fully kama na afa the boy wo Chigbuo onye ka isi ọ na-aza Chigbuo Igwe ị na-aghọta mana according to this woman o nwere afa nke afọ ọkpọbụla before ka afa nke anyị sọkpọbụrụ Kọsala so ọ chọghị inye anyị ezigbo name of the other person and then anyị afọ na nwa 13 years ma 14 years ọ bụla afọ ka onwe ha nwere dị afọ anyị ga-anyị enwenwu the pọbụ ịtachi ya ị na-aghọta mana ibe na-enye m nsogbu nchọga ngwa ndị be anyị ọkụ nụfụ ndị anyị na-etinye gasị n'ụlọ anyị kpọrọ ndị Ebonyi steeti na Abakaliki ya wụjusie n'ụlọ ha bịazie ebe anyị chọba ndị ha na eje asụwu a small boy like this onye Abakaliki from Ebonyi steeti
na this age ka ha bụ daga ijebe mmadụ isu mmadụ wee zuo ya ori ọ bụrụ na nwaanyị a adụ kreve na ọfụtiwe mkpu ọ bụrụ na matara daga n'afọ enwere ike banyị na-aga ha m ihe mere nwaanyị a na-aka ọja enwere ike a na-aka oji a na-aka ọcha so ndị be anyị ekwesịghị iti this little boy na ife a mana ihe anyị ji mezie nne m anyị bụ ọsọ nne m asọ onye ngen ihe anyị ji mezie na ụka ndị be anyị mara bifo ị na-etinye mmadụ n'ụlọ ma ọ bụ Abakaliki onye ọsụkwa ya wụrụ biko jụọ ese ofuma bụ ntị ihu nwere n'ofuma jụọ ese ofuma ị na-aghọta bifo ị na-etinye mmadụ n'ụlọ biko biko na ọ na ihe a this boy ha plan ụtọ anyị na enyi ya nwoke na ọ meghafụrụ ịfụ na problem adịgo but anyị chikachikwa n'anya ka anyị na-achọ onye nke ọzọ ọ chọghị ịgwa ya eziokwu dị ife a and we don't know what else to do because ọ nọgwụgwụra ya onye ọ bụ ma ọ maala ya atụ onye ọ bụ mana ọsọ ya na ọkọsara ka afọ ewu ọsọ ya afọ ewu chi gbuo mana ọ na nne ebe achọ ka anyị hafanye nne ova ka anyị ma na ojeji aka gwa ndị nwe ife ahụ gwa nke wee eziokwu ka amụrụ ebe si akwa onye ukwu gwara ndị be ọ ga ya dọrọ na maka kwesịrị isi ofe na-ekwu thank you so much